Wale Ndi Igbo kemere bụ na-azụ na-adịla nwoke ma biko na ụmụnne m na ụmụnna m na ozi ji wee bịakwara ụbọchị nketa atọ bụ na asị na ihe ọbụla na-eto na ihe ọbụla na-atọ ụtọ egbukwana egbu n'ebe nwata na-eje eliju afọ ka ọlụ na-anọkwa egbu ya. Yes, ọ nna m mụrụ mma na-atụ ya ka m si mụta maka na biko ihe nchọ ikwu na ya maka na this guy pụtago na nsị na enwere side effect of ọgwụ egbe yana disappearing. Yes, ọhịa okwu ogologo okwu adọrọ n'ụka mgbede ya bụ ihe gbagwoju m anya wee na-enecha anya vidiyo wee na-asị kedu ihe m na-emere ụmụ Igbo anyị ka ha wee ghọta, kedu ihe ọzọ m etile ha ka ha wee na-aghọtakwasị na ihe niile ha bụ otu Igbo ezogbe. Ihe ọbụla nwekwana ihe ọbụla abụ na-asị ha osinachi bụrụ ọgwụ eji ebute na-enwe side effect. Etigo vidiyo mgbe ntị mgbe ọzọ wee na-asị na ọgwụ na-anakwa n'ọnwa. O nwere ọgwụ ya eje bute like this, ọgwụ ya ebute achịji ọgwụ a na-ebe pee nwekwa nke ya ebute nwoke ịma ntụ atọ ịma mma amụ ka ọsọ ọgwụ ejicha nwa niile dị nwunye gị n'afọ wee na-elekwalụ. Nkwa na ọgwụ ya ebute like this, ọgwụ ya ebute na-asọ crowd. You will not know. Maka ọgwụ ọbụla igbugidere ọkụkọ onwe mgbe ya graduate ọ nawa gị ewu, ọ nagide gị ewu 14 pempe, ọ nawa gị ebini, ọ nagide gị ebini fe n'ọdụ, ọ nawa gị efi. Mgbe ọsọ bụ na ọ nagide gị efefu na ewi ka no longer afford it, ma na ọrụ ya atịwago ọbụ ọdụmejọ ọsọ acting and reacting. At the end of the day, ife ọ naba mmadụ biko ya ọbụla nwere mbido were njedebe gwa na nwanne anyị nwoke anụ nwekwa ụlọ n'ihe okwu concerning appear disappear ọgwụ egbe agba ọdechi ụmụ ihe a ụnụ ya fụ ihe ọgwụ maka the side effect of it. Vidiyo a bụ na-echa emụta ihe na ya maka nji bịa n'ụbọchị nketa. N'eze ife nji maka enwe bịa n'ụbọchị taata abịa m ka m kọwala ọra n'eze gbasara ọgwụ onwe a na-akpọ disappearing. Ọgwụ ovu onye a na-akpọ disappearing ị na-anụ maka ya na-ekwu n'elu na-abịa na asị ka ife mee na onye nke enwe na-emelo disappear ọkwa na-agwọ ọgwụ nwaanyị ọgwụ wee melo gị disappear. Onye na-agwụ ajọ ọgwụ na onye na-agwụ ezigbo ọgwụ abụrụkwa n'ovu. Ajọ ọgwụ bụ ọgwụ ndị ahụ eji egbu mmadụ maọbụ nke abụọ na-abụ mmadụ chọba ịgwọ achọbakwa asị mmadụ na n'ife nna akọwala ife abịa na-anụ maka disappearing avụ ọ bụrụ na inwe ọgwụ avụ akpọrọ disappearing ọgwụ avụ ajọ ọgwụ ka ọ bụ mana mụ nwa ya ekwulo maka na ị na-achọ onye ya anụ ya n'ọnụ ya mana ọ bụla mụ nwa ya agwawa ibe eji eme ya. Ọgwụ avụ eji agwọ disappearing ọ bụrụ na ịgwọwa ya bụ ọgwụ ọ bụrụ na ị kwesịrị ibi 100 years on earth ife ihe ebizi bụ 50 years ala ụmụazị iwe atalụla avụ mana ife nna agwa maka ndị avụ na-abụ onye avụ bịa ọ na-agwọ sọsa mkpu ebe mkpu mma n'anya ka nkọwalụ jee cheki ya ọfụma na Kogi steeti ndị avụ bụ ndị gwọkalịsị ụdịka ọgwụ avụ rie nne fa gwọọ mkpu ebe gwọọ mkpu mma gwọọ disappearing ụdịka avụ ndị avụ na-agwọ ọgwụ avụ na-ata many of them be mud house na even na akọwalụ asịlọkwa m na ndị Kogi dị pọ but even na chekwava nwa ọgwụ rie nne ọgwụ disappearing ọgwụ mkpu ebe mkpu mma mana ụdịka afụfa na-ata rili nne na even na agwa enwe one of my brother those days I bi na Rivers State onwe ọgwụ nwa a na-akpọ anya avụ ntị ọ ga-avụ ka na-eme ibe akpa obi gịnị ya nwa okwu ọbụla gịnị enwe okwu n'olu nwoke oji elu o nwere ọgwụ avụ metụ na-alụ ya ka o si emeti ọ baa na-arụ n'azụ ụzọ ọ bụrụ na ọ pụta ya avụlọzi ya ọ gavelu ojebe ebe ihe eje ozugbodogo bụrụ onye ọbụla ebu mana o mesiwo malụ na ọgwụ avụ enwere ibe eji ọgwụ avụ mana ọgwụ avụ na-ebute ntaramahụhụ okwere ọgwụ ndị avụ tuvie otuvu ọgwụ avụ chụva ego ka Chukwu nwa ọbịa ma nwee gozie ya ka ọ nwere ya na mma maka na onye na-achụ ego na-emeli ive ọjọọ. That is one secret most people fail to understand. Onye avụ na-achọ ive ọma a na-emeli ive ọjọọ ọ bụrụ na ị na-achọ ive ọma na-eme ive ọjọọ ihe nwere ego jee cheke ndị avụ na-eme akpụ obi na your street na-eme tat onye avụ na-asụ bọtụl n'aka ya ọ na-abalọ va na-enwe ego ve na-enwele ego na dịbe nna agwa mmadụ dịka imo na obi kwuba na efu na ego n'ebe ndị avụ nwere bọtụl na-asụ n'aka va ọ na-abarọ ka ọ bụ efu na ogo ebe ndị avụ nọ a na-agbave egbe ọ na-abalọ ma va na-agwọla ajọ ọgwụ maka va ma ife va na-achọ awele ka va na-achọ onye avụ na-eme awele a na-emela ajọ ọgwụ o nwere one native doctor pụta na-asị na ụdị nwanyị anọ ive enwe na ya nwere ọgwụ na o nwere native meta ga-abịa n'alụ jee cheki ebe obi ive obi bụ semi mud house ụlọ blọkụ ebe avụ ọ bụ na agbalọ paint ọ na-ata avụ mụ nwa na-akpalịrị ọkụ ya mana ive nna chekọwala bụ na ajọ ọgwụ adịlọ mma ajọ ọgwụ dị mana ọ na-ekwelọ mmadụ enwe ego
so ọ bụrụ na ị na-eche based on ife ndị mmadụ ga-ekwu esi ka ije agwọ ajọ ọgwụ maka asị na ịbụ native doctor dị enwelo disappear ma this and that makwalụ na ụmụaka ụka ị na-eme ụmụaka ụpụta echi batava ahụhụ ife nwe bụ dịka ajọ ọgwụ ndị be anyị gwọ those days bịa na ana mba anyị ọ bụrụ na ị bịa na ana mba anyị mmịata ana m ka mbụ ọ bụrụ na ị bịa na ana mba anyị ọnwa ọgwụ mmezuko ndị nna nna anyị va mere ọgwụ avụ mere na papa m so na ndị kalụsịlị na ana m those days ọgwụ avụ ka dị ebe ọ dị nkịta ka eji edozi ọgwụ avụ adagidego n'ava na ọmụmụ nwa ga-edozi ya mana n'ime edozili ya mụ nwe na-emele ya nete na ọbụla ya eme m afekt maọbụ mee mụ aka m afekt mana ama m na ọ bụla ụfọdụ ofe ka ndị mmadụ onye avụ ebula ọgwụ avụ dozibe ya nna chekwa ọlụ n'ụbọchị tata mụkwala anya mmadụ etinyekwana onye na-amala isi ya ajọ ọgwụ bụ ajọ ọgwụ ọ bụrụ na ime ajọ ọgwụ taa echi ya atalụla avụ ya enwe ezigbo ọgwụ nwa ajọ ọgwụ bụ ọgwụ ndị ahụ eji nkịta eme onye ya anụ ive enwe ya anụ ya ọ bụrụ na ịnụ ive enwe na ịbụ eze nwaanyị na ịbụ dibịa ịnụ ive enwe na onye ewe gị iwe ya wee gị iwe ọgwụ ọbụla eji nkịta eme ọgwụ avụ ya emesịa nye onye avụ nsogbu maọbụ tata maọbụ echi ọgwụ lili nkịta ya elilile mmadụ ọgwụ avụ lili bụ usu ya elilile mmadụ ya bivensị ka ngwa awụ ọgwụ lili ezi ya elilile mmadụ ọgwụ avụ eji enweta nwa bọtụlụ nwere gwọ onye egbu mmadụ echi zeelu dịka ọgwụ avụ maka ndụ ọgwụ bụ ezigbo ọgwụ bụ ọgwụ ndị abụọ na-abụ mmadụ chi egwu onye avụ enwere ọkụkọ nwere ewu maọbụ nwere ebu maọbụ nwere efi maọbụ nwere ugo nwere ụgwọ ọbụla ịpụta ụgwọ ka ọsịa weta ibe ndị ọ bụ na-apụta echi omebe ụmụazị affect innocent children na-ata afụ maka ebe ịgwọ ọ dịka ibe ọjọọ ndị nwe na-eme ọ ya mere na ndị be anyị ndị gboo fa na-achọ onye ya akasị a na-ama aka onye ya akasị nwa ọgwụ ya mee many of them ji ebutesi ajọ ọgwụ ọ bụ na till today na the families of ebe nwere data ọgwụ na fa ka na-ata afụ till today apụtazi asị na ndị niile bụ dibia na ụmụaka fa na-ata afụ it's not like that all this nonsense unu na-eme na Facebook apụta na-achọ ipushu itinye mmadụ pressure na ahụ ka onye avụ jee nwa ajọ ọgwụ ya bụ apụta echi ọtaba ahụ ya dị ọbụla mmụ nwa bụ berikekwunu ya emenwụ dive avụ mụ nwa malive nchọrọ anything na ọ bụ na ọ ya bụ na o nwere side effect mụ nwee na-etinyela isi ana eme agwala ọgwụ nwere side effect na n'ive nna agwawo ọ bụ na nke avụ ya eme oke ya ala ịbịa be m abịakwa na be m na ibe nkwu iberike mmụ nwa kwuru okwu nwe ka ọ dị mma ka anyị na-eme ọ dị mme ka na-akali ya ịgbaka ịgba mmụọ bịara ya ịnụrụ ibe nkwu n'ụbọchị tata ọ mụ be berike kwuru ya ga-ezulu ike na-ehu nwoke ekene m unu niile na-asị na adịla nwoke mma na-adịla nwaanyị mma na-asị na ihe ọ bụla ị na-eyi ya emete mma na biko na-esi na-echa vidiyo anyela anya ka na sọskraịbụ ka anyị na-afụ n'ozi unu na sọskraịbụ ka ma na ya elu 10,000 by the end of August ka ma na ya elu 10,000 anyị aṅụrị maka na ọ dịrị ezi na nwata kwugide igbo kwụwa ọtọ kwata ọtọ kwata ọgawa ije gakata ije ọgba jump from dimogo small anyị na-asị biko na dịka n'ọgụkọ unu si eme engagement na-adị anyị mma ya na-asị na ya na-ekene isi unu na ọ dịrị izi you guys are the reason why we are here. You guys are the reason why we keep making such video like this. You guys, I won't be feeling happy to make videos like this. But I'm go kunu si na emekwa na adokwa ma encourage na ewepụtala unu video unu si share kwa na adokwa nwoke start na afu shares agara here and there we na-ekenekwa onye ọbụla ma ndị nọ mba ofesi ma ndị nọ Nigeria ma ndị nọ everywhere ma ndị nọ n'okpuru mmiri ma ndị nọ n'elu ụwa na-asị na biko kenecha ma onye ọbụla niile we na-asị n'obodo na-amara unu mgbe onye ihu unu egbute mma ana unu mechakwa unu na-echetakwa unu wee na-asị ndị n'ofesi unu katakwa unu echeta unu na ndị niile nọ n'ala Igbo abụọzi ndị ọjọọ maka ama n'obodo win security na all these things mana n'ọbụla esi na dị okeke itechala amị amaghị ebe buutu ya dị maka agaracha must come back home biko nụ ekene m Igbo niile ekene ihe Igbo ji ebiri na-asị na adịla nwoke mma na adịla nwaanyị mma ka enwere mgbe ọzọ